A, B, J, hụ, ụda ume, mgbochi ume, ụda mkpị, ofu, 25, iri, 250, narị, 500, puku iri, njeri. The audio picture dictionary dedicates a page to the contextual use of every alphabet. It also provides interactive quizzes at the end of every page to help you build up your Igbo vocabulary. Aka, agụ, azụ, akwa, azụ, akwa, agwọ, aka, agụ, akpa, be, ube, ebe, ọba, obi, abọ, ọbe, une, enwe na-eri une, nkata, ndị omenka na-akpa nkata, ọkụ, eji ọkụ agba abacha ncha, nti, eji nti asụ nri ji, akpa, akpa nke a dị oji, ime ụlọ, ute, akwa, akwụkwọ, ụlọ ọbịa, opi ike, ugbene. Kedu ụdị nnụnụ nwe ugbene a? Ụbụrụ. Okpokoro isi na-echekwa ụbụrụ. Obi.
ịbụba, gịnị bụ afa gị? Afa m bụ. Gịnị ka ị chọrọ iri? Achọrọ m iri. Ebee ka ị bi? Ebi m na. Gịnị ka ị chọrọ? Achọrọ m. Agụụ ọ na-agụ gị? Ee, agụụ na-agụ m. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma nke gị. Unu apụtago? Ee, anyị pụtara. Unu wakwanụ? Ị mere agha? Adị m mma. Ka chi bọọ. Ka ọ bọọ. Ndeewo. Daalụ. Jisie ike. Imeela. Ilu bụ mmanụ Igbo ji eri okwu. Okwu a gwara nwa nwere nne ka nwa enweghị nne ji mara ihe. Onye sị na ya anaghị ata anụ nkịta, ya harakwana mmiri ofe ya. Nwata kwuwa ọnụ, ọ sị na ya agwagbue okenye n'okwu. Akwa ọkụkụ tie akị, ihere eme mkpume. Nganiru na-abịa ugbu a, na-ajụ ajụjụ. Njikọ okwu. Ji na ede, aka na ụkwụ. Mbu ụzọ, n'iru, n'ime, n'etiti. Nnyemaka ngwa, na-ibe akwa, na-ime mkpọtụ.